Ibum de man ege manche kene kwa muna simu konye chini ya zero nobo sinketa atake na anudu masimi yoma melo nyobana. Biko mwelo video ne circulate na social media. Reverend Father Ejike Mbaka Mayor. This time around it has become open that something is wrong. Let us not run away from the reality on ground now. Reality on ground now shows that now something is wrong somewhere between Evangelist Ebuka Obi and Reverend Father Ejike Mbaka. Hear me out. That we should not run away from that reality. What I need you to be doing now, is again, always pray for your man of God. Always pray for your man of God, because again, me hani nebo mado. Because again, me when Father Mbaka kumbia, I refuse to talk anything. Also, na people you go social media need defend the one ministry or the other. That now is tired time and the adoration also enters social media and defend the ministry. Nando ozokwe 1 nyana 200. Now I'm still coming on. Then kita na obe kukwa about that incident I made between Father Joy and Evangelist Ebuka Obi with Virginia. I wouldn't have picked interest in this conversation, in this topic. Now, Oburu no be Robert Kene Father Joy Webe, because he did it openly. Osi no Kene Father Joy Webe that no follow no balombo kike here. But na akut, but na no we kisi happy new oku odin there. And he also won. And he also stated clearly now this video in Afana, he stated this clearly that nobody should reply to this video, that nobody, even Ebuka Obi, should not reply to that video, because this Ogo is not doing anybody any good. I'm telling you this now. This thing naga in a social media is not doing anybody any good. Rather, it will damage the faith of an as an baby Christian, because what will you do to your mindset and your belief is that now, okay, it will shake your faith, but I still stand on one goal. No matter what the problem is, let there be peace. No matter what the problem is, let there be peace. Let there be a common ground for negotiation for the sake of the elect. That was why Chukwunaji making. Well, can we go to some demons or banding at the everlasting chain? Why? Because of the elite. We become do. Gena Mbaka ono noku. Gena Mbaka ono noku no gechazia. Onwe hozo. Ikunu gechazia onwe kuhe watana this uku anwa. Because I want us to keep sentiment aside, please. Let us keep sentiment aside and listen. You can talk to somebody without calling their names. No, you can talk to somebody. I just saw this video trend on Wesibikono and also want to say it. Let there be peace. Because Obolo Nina support on Father Mbaka, ne full evangelist Ebuka Obi, or Nina support Father Mbaka, that won't make you to hate Ebuka Obi. Ina support Ebuka Obi, that will not make you to hate Father Mbaka. Because na gini hanchinine kana win of waba. Hanchinine again kana win of waba. For the sake of your faith, do not say something that will contradict and bring your own judgment faster. Because I'm still saying it and I'm still standing on that ground. Let there be peace. And then this video for them back me. In the channel square here till I am a comment section. God. Ekene Father Webe Joy. In came for Tarko's Putana gonna work America, but Obanere. Mane were case about your conda. Come no one up in the father and the sisters. Rubbish. Ejike na de master to honor. The ones but no ye need to honor one to other so. That's the problem. Iye makam neku. Manakam mechiko dono to. Iman oye erije won bera afọ.
Ochewere Chiakamba. Wanza. Ụfọdụ sọ na nwere tatatata asị na ha ewetache niile. Ịkparịwa ndị Reverend Sisters. In on social media, kparịwa religious people. Don't you know that Jesus will say, why are you persecuting my Reverend Sisters? And you stand up and begin to assault the clerical structure of the church. Ịkparịwa ndị fada. Atụpụ uche mesa gị okwu maka ya followers ememe attack. Iburu oyi. Ịmakwa na ndị fada, they are representing Christ. They are Christ ambassadors kwatale. Look at the religious, man, the brothers, man, the sisters. Mada apụta na ọgba sị na Reverend Sister na ayọ ya ka ya n'obe ya iji bụrụ onye ihere mee gị. You have to apologize to the religious body. Give one a defend the rubbish. The way can injure begging. Be quite careful. In Abraham social media. I should touch not my anointed, my prophet, do no harm. You are another Saul. Ishi. If you don't care for my business, you're in a collapse here. When you came to marry the religious, ndị ozi Chineke ndị nsọ nke Chukwu. Onye sị na ya achọrọ ịnụ di, achọrọ ịnụ nwaanyị je chi echichi. Ọ dịghị ka ọ gịwa ka o ji wee pụọ sị na ya ma nnụ di. Oke mma gị ka oke ego gị ka ọ gịnị. Ịma mmadụ onye yọgoro onye a di. And ụfọdụ ndị a na-asị na ha chi sister bụkwa ndị ji aka akwụkwọ uniform yiri o. O nwere real Reverend Sisters from good congregations. You don't dare them. Akwa dị ka ọ dị kpọwa dị ka ọ dị egoro. Yekwa ya ahụ enyo. Afọkwa m eri Reverend Sister na-eje achọ ele mmadụ nga anụ ya. Ọ chọọ n'ịnụ dị oje yipụ veil. So that thing is a lie. Ọ ka ọ kparịa ụka. Create a content. Content a ga-enye gị ego. Ihe ga-eri ego ahụ. Anyị kpacha ya orie ndụ gị. Be careful. There are things you don't do. Isn't the Hebrew virgin? What kind of virginity? Ebe ka isi bụrụ virgin ahụ. Ị chọrọ ka anyị were ike ndị amụma na ike ọhụ wee so gị. Mechie ọnụ gị dị anyị. And don't reply to this. So. Don't reply it. Why are you persecuting the church? Oh, maka emume Paul na Peter ị. Before he became a Paul, he was a Saul. He was persecuting the church. This one is harassing the priesthood. Maka na ịhụrụ nwa shishi. Ego ne wa ka ị nwere. Ibeto na ego niile o nwere ọkparigo church. Kama ọ rọrọ church ụrụ. Atọ eze na ego niile ọkparigo church. Iwu onyinye were kwado ụka. Onye ka Paul ajikwo na Galatians 6:17. Henceforth, let no man trouble me, for I bear in my bodies the wounds of Jesus. So if there is any Saul who is coming to attack you, these content creators attack. People anọkịta asị na ndị dọkịta na-use ụmụ nwaanyị na-ewe lebọ. Ịmakwa ihe bụ lebọ? Ịmakwa ihe bụ lebọ? At the time of labor, ka doctor ga-use mmadụ. Onye kwuru ya should apologize to the medical team of this country.
You know, I'm not a social media person. No, I'm not going to get fero from bo which I go serve. No, when baby no come na tibe. Money and the nurses, money and the doctor. A man check is the man be isi nwati ewere. Ota ka esukwe me amu onye na-ekwu okwu a. Oge leba ala na anyị dị ma nwaanyị ofu ma di ọta ya alụ. Makwa ebu labor. Ka isi na doctor use nwaanyị nọ na labor. Because ndị doctor ọ ga-adịrị unu na mma. God will bless you and protect you and shield you and keep you. Akwa yesterday I were a crisis ebe mgbe anyị na-eme ekpere n'ụtụtụ. O were father were a crisis. So sit again in one hospital. So after the prayers, I went to see him. Oge mbatara, mane amakwa njakịrị. Mwesi ole ke ị ga-eri o ga-enye go tipiri ko ayara ya ọchịwọchị. Mmawe njakịrị. So mgbe anyị chichara, sị ndị arapụkwana ya ka ọ dịchacha mma ọfụma. Because our own spirituality or healing here is combining divine healing and medical healing. And that makes miracles so easy. I respect medical doctors. On the Chineke jikwana ngwa ọrụ nke ndụ n'elu ụwa. Mmadụ dị ndụ ekwesịghị ịkparị ha. Kparịa ndị fada ma kparịa ndị sista. Ọ gị ka ha chere fada ha na-abịa ịgọrọ gị ma ha dị holy. Ma ha dị virgin ma what? Munugwu okwu again. Abarịkwa ndị fada again. O were mmiri ga ha. Onye ọbụla anaba ụlọ. I live to defend the church. Penalty ahụ mụ ga-agba ya. Ọ ga-adị ka nke di Maria gbara ya. Goalkeeper dapụ sikwa ebe ahụ ọ kwụrụ gbaboro onwe. Anyị biko ana m arịọ onye ọbụla n'ebe a na-abịa ibuso agha. You may not even know. Ọ bụrụ nwatakịrị ọ bụ okenye a na-abịa ibuso gị agha. O nwere Sọl nọ n'elu anyịnya. Amarụ m ebe nke ọ nọ jere na-abịa. Oge anyị na-ezi ozi ihe a n'abalị. Ekwutere maka ya na 2 Kings chapter 6. Ndị bịara igbu Elisha. O wee sị isi kpukwe ha. Ha niile kpuru isi. Mana ndị nke bịara igbu ya na 2 Kings chapter 1. Ọ sịrị ọkụ si n'igwe gbaa unu. Ọkụ si n'igwe gbarie ha. Ike ndị amụma. Pọl bụ ike ndị amụma ka o mechazi chegharịa. Mana tupu nke a o si n'elu anyịnya dagodi first. Onye ahụ bụ odogwu akata aka mma ishi. Say, who are you? Isi m, who are you? Biko gị bụ nwatakịrị ụmụaka na-etinye ọnụ na social media defend rubbish. Chekwa onwe gị eche. Abụmọnụ ka dịkwa, kama ka dịkwa. Kama still hammers. Creation of content does not make you or enable you or give you the impetus to insult the church. Ekene m fada nwebe joy. Nke m fụtara ka o jupụta na-agọ na nwoke mere ike. But ọ gbanere mana ewere ka esi agbanye ọkụ ndị a. Ka m nụkwa na akparịrị ndị fada na ndị sista ọzọ. Rubbish. Ejikwe na adị masị etu ọnụ. The worst bụ na onye na-etu ọnụ adịghị asọ. That's the problem. Ihe mma ka m na-ekwu mana ka m mechigodo ọnụ otu a. Ọ bụ mgbe ọ ga-eru echekwa ụka a ga-eche ya. Onye nwe ụka wee sị Saul, why are you persecuting me? Ọ sị, who are you? Ọ sị ya ngwanụ oluo na omume okwu ozi okwu ọzọ okpu ishi. He became blind. Before you knew it, he fell from the horse.
3 days, he could not see. Neither did he reach Damascus again. Oluhozeba ha ọ na-eje. Onye ka m kwuru onye chụwa mụ na gị ihe rukwere n'ije a. Ọmalụ n'ije a, ọmanna n'ije a. Were aka nwanne gị enu. Shake aka sị onye chụwa gị. Onye jere gị ajọ ije. Ihe rukwana n'ije ahụ. Ya nakwa n'ije ahụ. Ọmalụ n'ije ahụ. Ọmanna ije ahụ. Amen. Do you know the Saul was in somewhere and there was a vision, power of vision. Abịazịa Aeneas, onye ozi Chukwu natara anointing of vision. Go to so and so. You will find a man there blind. You pray for him, he will see. Onye ka ọ bụ sị na Saul. Hey, I said, please, this man has been our enemy. He will kill us. I said, Mba, I have chosen him as a special instrument. God can choose you as a special instrument. Ngwangwe luziri ebe a. Afọ ya bụ Saul. 3 days oribere ọnị. Ọ na-asịza nwa m Chimo na Jesus. Maka ọ gwara sị na I am Jesus. Ọ ma ebe ihe mere nọ m ya. Ọ na Jesus. O ji aka asị Jesus. Ọ kwa onye nwe ọ na-akpagbu. Mmadụ ekwukwena maka Jesus n'obodo a. Ofu onye sịsị ekwukwena Jesus. Ọnụ bụla ogere asọ. Na-alachazịa. Onye akpa na-akparị ndị fada na ndị sista ga-emecha bịakwute ndị fada na ndị sista maka ekpere. Our religious are good. They are holy people in the hand of God. They are suffering for Christ. Ana m ekwuzi maka ndị fada. Ọ ga-adịrị ha na mma n'aha Jizọs. Nekwa o. Ekpechara ekpere ọhụbazi ụzọ. I say, receive your sight. N'aha Jizọs. Ayame ihe wase na ya dapu. Ofu afa Paul na Peter ji wee lụọ ọrụ. Ka m na-agbatị n'isi unu. Afa ka m na-agbatị aka ya n'isi unu. Ọ kwa afa ka Paul na Acts of Apostles 19 maka ihe onwe sakwara ọkụ n'ọrụ ebube. Chineke jiri ekwara ngwa ọrụ. Onye nwa na-eji igbu ndị apọstọl pasị Baịbụl garịwa. Ọ na-azụkwa ije ahụ. Ndị ya na-eso ya chọ igbuchasị ndị ozi ọma. Biko ịmakwa grupu iso na-fight ma adoration ministry. Hapụkwa ha. Ministry a bụkwa Chukwu nwe ya. Ọkwa Holy Spirit we ministry ya. Onwekwe fight we ministry a survival ya. Onwe bere ọkwa gị wa ama ndịkwa iche. Kena Jesus the same yesterday, today and forever. Ọ ka na-ekpukwe mmadụ isi n'ụzọ. Ọ ka na-adakwa mmadụ ogbenye. Ọ bụla ego gị ka iji anụ ọgụ, ọ napụghị ego. Ọ bụrụ na ndụ gị a, ọ ma ihe ọ ga-eme. Ikwe wish n'ogologo like this. Were aka atụkwasị n'isi. Na Acts chapter 19, ahụ m ka Paul kpere nke o kpere akwụkwọ nsọ sị, even the handkerchief of Paul was healing the sick. Oh Jesus. Ọ Chineke jiri ekwara ngwa ọrụ. Nwoke kpekete ekpere ya mere ezowe anyị na Chineke biko gwọrọ m ndị ọrịa. Ọ dị ka nke ama nga o were handkerchief. Healing. Healing. Healing everywhere. The handkerchief of Paul became an instrument of healing in the name of Jesus. Anyị ga-eyiri Kristi adịka uwe. Jide aka n'isi. Ebe ka ụmụ Chineke Peter na Chineke Paul. Onye ọrụ ebube n'onwe ya. Ọtụtụ ọrụ niile Paul lụrụ ya na ndị mmụọ ozi Chukwu so na-aga. Ama m mgbe njinji chọrọ iji bidie na Acts of Apostles chapter 28. That was the time of winter. Oyi karịa. He was gathering firewood to prepare fire. Viper echeteka wee si n'ọkụ bapụta banye n'aka Paul gbakọọ ya ka ọ tagbuo ya. Onye ọbụla agwọ agbakọrọ ọ tagbuo ya. Ọ gbakọọ n'aka Paul a na-ekiri ya na Paul. Paul emetụghị aka Paul emeghị ọbụla. Ndị mmadụ si na ọ tagbugo ya nụ. Ndị obodo ju si, are you sure this person is a human being?
a na-ekiri ka agwọ a echi ete ka gbakọrọ ya n'aka. Pọl dị bizi na-emere ihe ọzọ. Nọkọta fakọlti a agwọ wụcha wunye n'ime ọkụ rie ọkụ. You can repent and God will begin to use you. You can be the woman God uses. You can be the man God uses. It is never late. As no. Today can be the best time. Give your life to Christ. He will use you. Peter gave his life to Christ and he was used. Paul gave his life to Christ and he was used. If you give your life to Christ, he will use you. Kita no ọ bụ na ndị mmadụ na-abazi eme alụsị na omenala na oke ite na eze nwoke na eze nwanyị. Ya bụ na mgbe mmadụ ga-akwụpụtazi ọ bụrụ gị ka anyị ga-ayaba. Ọ bụrụ gị ga-abịa gosi na ụka niile dị njọ na oge wa bụ onye dị mma. You portray yourself as the only virgin on earth, a holy person. Ụka niile emetọwo gowa bụ onye nsọ, ịka Jizọs dị asọ. Oge Jizọs sị na Paul na-ekwu na all have sinned and fallen short of God's glory na Romans 3. Mmadụ niile emehiewo, iso na mmadụ. Ebe ọzọ mmadụ. All, the Bible says all. In logic, a proposition in syllogism says all men eat grass. Ikechukwu is a man. Therefore, he eats grass. All adorers always say, ayeyeye. Uchenna is an adorer. Pele is an adorer. Lola is an adorer. Who else? Ejike Mbaka is an adorer. Therefore, Ose Kugini, ayeyeye. All. Now, Madinine Mehena. All have sinned. All have sinned. I'm a sinner. When Jesus encountered Peter in Luke chapter 5, oh God knows the Peter wakes to think Jesus, put down your net for the catch. Peter said in verse 5, I have labored all night, I caught nothing. But at your word, I will do so. Peter Peter said the nets could not move again. He implored people to help and pull out. Big fish fill the whole net. As Uju Ebupute, Peter Kirikete Woka, after watching this Jesus, Kiriye miracle mere. On him boni no baranariani yont, Woka say, Bazianka. Makakai na akachoka. Over and then a bambona nani. Chineke Peter gezutegi. Oye mere Peter in hobu gezutagi. Iwu yezi aga na mmiri ọ ga-eju. Gịnị ka Peter mere? Ọ manye makpo n'ime mmiri sị, I am a sinner. Wee gụba egwu abụ m onye yi na-echere m Chukwu. Onye njọ dị ka m. Onye njọ. We are all sinners. We are falling short of God's glory. If we get them and come and that I'm petting and cause. You can't hear that I'm petting and they're enough you to go in a hellfire. People can then you go back touch and they will disgrace you. But no, so chuku de mazuke. Aye. Kemba Paul opotara ọ na-ekwu adịghị ike ya ezu oke ya Chineke wee na-asacha ya wee na-anụcha ya ka m obejiri eje ọgụ ọ bụrụ ndị na-ebe aga bụ obejiri etu n'ukwu eje ọgụ ngwa nye m aka. I am blessing all the participants in today's program, asking the God of Peter and Paul to manifest his glory in our lives. These two generals fought for the church. Paul said, I have fought the good fight. I don't know do no go. Abana mumbaka dike. Niye chezimbo obweze. Obweze ya nechemo, obweze ya nechemo. Obweze chuku.
Ọ sị na okpueze ka ya na-eche atụzi anya ya. Okpueze ọkaka. They have fought the good fight. Echekwa mbonu. Ya nọ na nnukwu good fight. Ana m agọzi aka for good fight. Witches and wizards cannot defeat you. Occult grammars cannot destroy you. Forces of darkness cannot destroy you. I wenere mmụọ ozi Chineke aka. Ana m ayọ mmụọ ozi kara aka. Mmụọ ozi papa. Na the book of Daniel chapter 6 verse 22. Mmụọ ozi abịara m n'okpukpemechi ọdụm ọnụ n'onunu. Ọdụm enwere ike taa Daniel. Ya bịakwa n'ezinụlọ a. Ihe a na-eno mmadụ. Ọnya ngịga a gbara. Ka abịa pịarie mmụọ ozi abịa pịarie ọnya ngịga. I get so young again, in the Holy Ghost, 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 in the Holy Ghost. Bakatara masende riba. Yara boboshe rima maseketema. Shanda kata masende reboshe. Rima maya kata mashinde rebose kete mashe. Kandi mozi Chineke na abịa. Over ndị mozi agbara afa. Na debu mashe ndiri baba ya kata mashinde re baba kata mashinde re bobo sekete ba re bose re mama yaka na mama shinde re bobo sekete re baba kata mashinda genti jisike wenikwe ya ọzọ. Na the book of Psalm 68 in verse 17 the Bible says the chariots of God ndị mozia ndị usuni na nke igwe ndị agha. They are in tens of thousands and 20,000s and tens of thousands. My Bible mentioned it like that. Tens and 20,000s and thousands. They were innumerable. They were uncountable. Agotaro ha agota. Hey Rika. Ha badata. Those chariots in the Elisha Simu Diboya. Nenunu. Of chariots of heaven. Chariots of fire. Ha ga-abata soro gị gagharịba. Ha ga-eduru mmụọ ozi gị. Onye ga-eduga m ije. Ndị mmụọ ozi a ga-eduga gị ije. Ana m ewenye aka maka ndị nọ n'obodo oyibo. Ihe na-esiri ike ya dịwakwara ha na mma. Ndị nọ n'ụlọ mkpọrọ maka nnwere onwe. Gị nwa nọ na Naịjirịa gị na ihe ụwa na-eme. Ka ọ dịrị gị na mma dịfee ya oke n'aha Jizọs. Chi jiri eji ya fekwa ọzọ. Eji Chineke Peter na Paul amatụ. Onye ọzọ a ga-agba ọzọ afọ ga-abụ Chineke nke gị nwa. Ọ ga-emere gị karịa ka ị tụrụ anya. Ka anyị kasịrị ụka na eboro gị bunye n'aka Chukwu ofufe. Ọ bụ Paul a gwara anyị na 2 Corinthians 8:9 na Christ Jesus, though he was rich, became poor, that we who were poor shall become rich. N'ike nke okwu a ka ụmụ ogbenye n'ebe a bụrụ ọgaranya ngadanga. Ka ị na-anata ha akụ fakwe n'aka. Ngwa ngwa ọ na-asịcha Pita n'elu okwute ka a lụkwasịra nzukọ ma ọnụ ụzọ ọkụ ma mmeri nata ya. Ụzọ bụ na ọnụ ụzọ ọkụ mmụọ ji akpa ike na mbara ezi a. Ọkụ Chineke pịanye ọkụ ọjọọ na Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost.